Maka oshi ihu bụ anyị tụrụ bido nta jewe wee zikokwere ihe nkara ihe mbe na-asị agagwo, mana ọ bụla bido zikokwere oshi bido nta ma anyị tụrụ iyi nwa wee gawa iyi gbukwa onye ọm. Ise. Njikwa n'otu mmụọ. Copywriter. Onye ọ bụla n'owu. Anyị na-asịkwa gị, onye ọbụla iyi nwa gbukwere ka nwa anyị tigburu emekwere iyi nwa anyị tiri ndị iyi nwa iyi wee gbuo na anyị bụ ndị ụmana wee right njebe ọyọ ọma ha soro iyi ya ruo ọma ya taa na rie rice ọ nweghị ihe ya eme anyị. Ise. Ebe ahụ final stage. Onye ọbụla bụkwa onye ụmana ji maka na iyi nwa atịrị metụtara ajọ onye ọ na-eme were chọọ ka o wee si wee wefu ndị ndị kpara ndị kpara izu. Na-ekwu eziokwu. Bụ ụmana bọkọ esi wee metụta wa ha, bọkọ esi wee metụta wi ha, bọkọ esi wee metụta ezinụlọ ha, iyi bụkwa ọyọ m. Ise.